ọsọ n'ụbọchị taa. Gịnị ga-eme ka ndụ ka mma ife Chukwu? Gịnị ga-eme ka ndụ ka mma ife Chukwu? Gị Chukwu nke igwe na gị ka tụkwasịrị obi, na anyị na-arịọ gị ekwekwala ka ị gbafee. Gịnị ga-eme ka ndụ ka mma ife Chukwu? Gịnị ga-eme ka ndụ ka mma ife Chukwu? Ụmụnne ndị isi ojii ka anyị Chukwu ekele, bụ onye kwesịrị ịtụkwasị obi mmadụ. Gịnị ga-eme ka ndụ ka mma ife Chukwu? Gịnị ga-eme ka ndụ ka mma ife Chukwu? Ụmụnne ndị isi ojii ka anyị Chukwu ekele, bụ onye kwesịrị ịtụkwasị obi mmadụ. Gịnị ga-eme ka ndụ ka mma ife Chukwu? Gịnị ga-eme ka ndụ ka mma ife Chukwu? Gịnị ga-eme ka ndị ndụ wee ghara ife Chukwu mgbe dum? Gịnị ga-eme ka ịdị ndụ wee ghara ife Chukwu mgbe dum? Ihe a bụ ajụjụ kwesịrị ịjụ onwe gị. Ụmụnne ndị isi ojii ka anyị Chukwu ekele, bụ onye kwesịrị ịtụkwasị obi mmadụ. Gịnị ga-eme ka ndụ ka mma ife Chukwu? Gịnị ga-eme ka ndụ ka mma ife Chukwu? Ụmụnne ndị isi ojii ka anyị Chukwu ekele, bụ onye kwesịrị ịtụkwasị obi mmadụ. Gịnị ga-eme ka ndụ ka mma ife Chukwu? Gịnị ga-eme ka ndụ ka mma ife Chukwu? Good day, viewers all over the world, lovers of Ezeoku TV. I welcome you all in today's section of question and answer. We have in our midst an ordinary evangelist, sir. You are highly welcome. Well done. Please introduce yourself for our viewers to know you more, most especially those that today is their first time of joining our program. Yes, friends and friends all over the world. My names are Ogbuefi, Eze-Ana, ugochitubelu, oraifite. Abụ m onye isi nchụaja ugochitubelu na temple. Anyị na-agba afa mmiri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Egwu ị nụrụ kịta, egwu anyị ji bata bụ egwu ngalaba na-afụ maka ịgbasa ozi ọdịnala Igbo nke nda temple. Ọ bụrụ na egwu anyị nụrụ kịta na ịlaikiri ya, jee na our YouTube channels. Yes, ị ga-download ya bụ egwu. Ọ dị na audio mark, ọ dị na iTunes, ọ dị everywhere. Just go na ya na YouTube, ruo na ebe a na social media handles. Chọọ ya, ị ga-afụ ya. Ogbuefi Eze-Ana. Chọọ those music, ị ga-afụ anyị nwere many praise and worship songs in ọdịnala Igbo. Daalụ. Nke ọzọkwa abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. You're welcome. Yeah. Before we proceed, is there anything else you wish to tell our viewers? Yes, viewers all over the world. As you all know, I am on a month of March. Ajayi na atu one March na aga n'iru. Inwekwara ike iso na ya batch.
distance abụrụ ịbadị a n'ọrụ maọbụ na aja anyị na-achụ na temple. Echi isonye na aja ihe ị ga-eme bụ forward ya 3 prayer requests. You may token donation to the account number. Atizie m na WhatsApp agwa gị other details I need for you in order to book. Any high name. Anyị na-ewe ya 3 prayer requests ebe na ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị. Ganye na ọnwa agwụ n'isi ụtụtụ a ejegori mba temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyere anyị na nke ọnwa Maachị a. Yes. Ihe anyị na-eme bụ everyday anyị gọchụọ ọfọ chụọ aja kwubi okwu n'isi gị ụbọchị ọbụla. Ụbọchị nchịkọta ya anyị jee na mmiri jee chụọrọ ndị mmiri aja gbagota na temple chụọ aja to entities of powers. Jee n'ebe nchụaja gbuo eburu wee mesara aka. I can tell you ike dị na aja a na-achụ n'Igbo. Anyị malitere ịchụ aja na temple ihe karịgoro 2 years. And no nwere ndị na-esonyere anyị na ya bụ aja over those years. As we speak, o nwere ndị kwugoro ụgwọ 2024 to ensure na ha emiso even a single month. Ihe na-achịkọwado gị nwụ na ike dị na aja na-achụ n'Igbo. Anyị anaghị eshow ihu ọrụ na social media maọbụ testimonies. You know why? Ọ dịrọ necessary. Onye ha chọrọ ịma anyị chọrọ ka anyị kọwara gị. Nke ọzọ, ọ bụrụ na ị na-esonyere m site n'Eziokwu TV, onwe program ịwọchị na program na channel a dịka lectures anyị na-anọkọta. Ọ bụrụ chọrọ ịma maka ya ma ọ bụ nkụzi ndị ọzọ anyị kụzigoro gbasara ọdịnala over the years. Anyị nwere over 1000 lectures na YouTube. Ya na ma YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu ịwọchị ya. Ọ bụkwa ndị na-esonye n'Eziokwu TV, onwe Nollywood movie ọbụla ịwọchị na channel a ị chọrọ ịwọchị ọzọ, jee na ma YouTube channel Ugochitubelu Movie Productions maọbụ jee na Eziokwu Great Movies na YouTube ịwọchị ya. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood Movies na YouTube ịwọchịkwazi ya. Ka ị na-esonyere anyị na-emetụ aka na share button, ka ị na-eme nke a ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị ebe ọ dị ukwuu. Daalụ. Thank you so much. Yeah. Let's dive in today's question. But before then, we received a news of the legendary actor, Mr. Igbo, your colleague, that he passed on last night. How true is that? Yes, sorry. I can tell you, based on the platform I belong to. So, the story, mana o nwere ihe nchọrọ ikwu gbasara ihe a. Mgbe mbụ our own Igbo na anyị ahụ anyị nọ cancer anọ enye ule ka onwe. Yes. Ndị oyibo na-akpọkarị ya cancer of the leg. Nke bụ isiokwu mgbe awa advice na mana my advice was not taken. Sorry. Ihe nchọrọ ịkọwa mgbe a bụ na enye ule ọ bụrụ ya niile ka a na-agwọ using orthodox medicine. Nke bụ eziokwu a na-achịkwa. Ọ bụrụ na ị chọọ ka akpọpụtaba ndị enye ule megoro eyuzuru ọdịnala or means and method wee gwọ. In fact, ọ dịgo much. Enwere ọtụtụ ndị dibịa na-agwụ ya. One, anyị ise dibịa na-agwụ ya ga-ebu ụzọ mee bụ ọ ga-echenji ya diet. Ihe kpatara ya bụ na ahụ onye ahụ adịgo too acidity, too acid dịsị n'ahụ ya na-react negatively. So ihe onye ahụ ga-ebu ụzọ megoro ụgwụ ichenji ya diet, ịkwụsị iri formulated foods and other things. A ga-ebugoro detoxification. Ọ na-take what time? Ọ na-arụ nkwa into months. O mechaa detoxification anwa, o change ya diet before ebido the healing process. Yes. Mana ọ bụrụkwa na at the end of the day ma na-agwọta onye anwa anyị agwọta ya. Ihe ọdịnala method ji wee magwuo onwe ya wụ na dibịa na-arụ ya ga-ebu ụzọ chekigoro gbaa afọ malụ ihe a na-eme ọ ihe mere eme ka ihe si na lifestyle. Now, other attack with the problem, we're gonna attack it on the two ends. So I can get results. Mana obono na orthodox medicine, they want a solution. They want so many illness, they want a solution, orthodox wise. Like cancer, that you play you. They will place you on what they call chemotherapy. Once actually work chemo, you see into this one at the end of the day, I pass on. Ma ọ asị ka ebe onye a libechakwa ya ihe na-esi nkakwa isi dị ya n'ime metụkwa ọba na nke ọzọ. Ọ ihe ahụ ihe mere na nke Igbo. Ịkọtụ ụkwụ abụrụ solution. Ibujegodi obodo na-asịsị budi obodo iwe na-atụ ego. Ibuji obodo iwe white man of another saw.
bụ kansa ọ ga-asị na ọ kansa obebịa ada ebe ihe na-eme the thing dị n'ime ahụ ọ ga-abụka the second leg once ị kọtụrụ two leg onye abụ onye kwụrụ ụkwụ ya na bụ comic atọ na-eme ka ego only depression etu aka anya gasị wee bụrụzie ngwọrọ ya kpasị okwubemie mgbe ahụ mana ada agwa onye dị ndụ n'ọya ahụ mana dịtụ ụlọ dị mata bụ na ihe m ji ekwuzi ihe ahụ maka ndị dị ndụ iwere mụrụ ihe ịbụrụ onye na-esi ngọ ịghọtara ya one of my friend were medical doctor agwa gị one of the thing na-etere na ha bụ na ha ma eji ọnụ ha gwa mmadụ n'ọya ahụ ha ga na-enye ofe ọsọ ibi na ọ nwere ike ịgbara ya ahụ echi mana ịma akarị this week say hey, you're getting well, maybe tomorrow we discharge you. Yeah, for so money. Makana train not to tell you the hour. So I hope that the mother here one more time. We are sick and tired of we lose our legends. Okay. And let me stop here. Thank you. Well, it's a big pity to lose such man. May his soul rest in the bosom of God Almighty. Yes, sir. The first question is, ndị Igbo na-ajụ, kedu ihe bụ ikpu akwa na akwamozu? I mean, what does that white cloth represent? Yeah, thank you for that question. The thing about also white cloth ka eji eme. Enwere many akwa kasị ma akwa ọbụla Igbo dị ka igota. That thing about a symbolic act. Yes, that symbolic act is done by friends and well-wishers. Now, they will immediate, maybe in-laws and relatives of the deceased. So, ikpu akwa ahụ bụ symbolic act in the sense that na onye bata na awụ na mmadụ nwụọ o nwere ihe a na-akpọ na baị ịgbaji ori ụtụtụ ahụ mgbe anyị anụ kasarị na-egbu nwee abịa laya the person in state alaghacha the person in state ya nwa ifu na MC ga-announce ndị chọrọ iji ekpu onye nwụrụ anwụ akwa ha ji ekpu na kịta oge eji eji ekpu akwa o nwere time o nwere ebe emechara anya ya ruo oge akwụ ebidoziri ihe ikwu okwu gbasara ini onye anwa ọkwụsị ama emesighị ala ahụ so oge ahụ oge dị ihe eji ma ndị niile bịara oge anwa na-abụkarị ndị ụdị immediate family member o nwere ike ọ bụrụ ndị ọgọ na ndị ihe niile atụrụ anya ma ndị nwa di ya ndị niile nwere direct link broad link with the person in question ga-abịa bịa gbuo ya akwa ikpu ya akwa ahụ bụ na ọ bụ ị na-asị ya farewell we love you ya jee nke ọma so ndị ọbụla bụ onye dị late ihe onye na-efu bịa kpuo akwa anwa that morning nwere link need ka agwa gị na onye a nwere link direct or indirect to the person then emesizie nke anwa yizie mmadụ ị ga-afụ ozi ndị nwere distance relations ndị ga-ewe wishers ndị ga-abịazi chirizie akwa nke eji wee bịa mgbalụ nke a na-awụkwasị n'elu mmanya wee batawa ndị nke ahụ ndị dị distance mana ndị nke izizi abịa kwụ n'ụtụtụ immediate people they show first love to their loved ones so onye ahụ ihe the show a kind of we love you jee nke ọma na alọ ya bata anyị n'ebe anyị afụ ihe ụfọdụ ya dị ekwu ụfọdụ ya na-asị ụfọdụ ya ebe akwasị efe ihe ebe a na-afụsọ ụfọdụ okwu ya ụfọdụ ya sị mma etu aka isi nke ọdịna that so ọ bụrụ ọ na-adịbere touching words ndị mmadụ na-ekwu that time so all just like of showing love we love you jee nke ọma. It's a kind of last respect yes. to the dead. Okay. The second one is, how long do you think a widow or a widower should mourn their partner before moving on? Anyway, the world is really fast changing. I remember those days. Nwaanyị bịa nwụrụ na-egbu akwampe ayịya akwampe for 1 year. At a stage of about 6 months. At a stage of about 4 months. In fact, as we speak, and my check was no more going within 1 month. The way things are changing. Yes, things are changing. Here in the Abuna, what was the first time? How long on and on depends on Obodo. Obodo, you don't want day. But for me, if you ask me, maskene na able to go to 1 month address him. No, ya ngoro here the one way to more no. Madam will give iruju no nyo for nanya. Anyway, what how long madam will give me all dependent. Many factors, all dependent how close you know nyari. All depending on how you miss the person. Okay, all depending on financial implications of one, not one place. I follow you. Onwere onye ya nwụọ ọ bụrụ na ọgụ nwa onye dị ndụ eneghị anya nwaanyị aghasala ụmụazị onwere ozi onye enyemaka the man na-agbakwa na o debere ihe
so nwaanyị ahụ bụ from hand to mouth. Ọ bụrụ na o jụrụ ahịa ụmụazị ya mere ife, ụdị mmadụ dị etu a nwere ike break ya as soon as possible ka o wee nwee ike ijewakwa n'afịa. Ghọtara ya? Mana ọ bụrụ na onye wetụrụ ka ọ ga-esi wee manage, I think 3 months adọrọ bad. Unto say na n'ụwa anọ na kịta ahụ ụfọdụ ụmụ ndị ọrụ oyibo, ụfọdụ ụmụ ndị nọ na city. So 3 months, I think is okay. Thank you. All right. The third one: can a woman remarry if the ex-husband refuses to collect the bride price? Yes, there were many ways to kill a rat. There were the processes. Now, ọ bụrụ na it takes two to tango. Ọ bụrụ na nwoke di na nwunye bụ nkwekọrịta nwoke na nwaanyị kwekọrịta na ha ga-ebi dịka di na nwunye wee rezie ezinụlọ of their choice, ezinụlọ of their own. For any reason, ọ bụrụ na nwoke si na ya ama anụzi ma nwaanyị si na ya ama anụzi, ọ dịkwa vice versa. O nwere family ya bụ na nwoke sịrị I'm done. O jekwu family nwe nwa, please, I need my bride price. I need the money, bride price to be returned so that nwaanyị dị free, ka anya nwaanyị dị free. I've gone so many family kwechiri na ha may return. But I can tell you, family ọbụla kwechiri na ha may return the bride price. Ihe ọ pụtara n'uche nke bụ na ha were market. Yes. Ọ bụrụ na n'ịma na nwa gị wachara ugwu nwaanyị, both n'ụdị ọbụla ma ezi omume. Ọ bụrụ na nwoke sị na ọ dịgo done, finally he dịgo done, etu esi eme ya omenala Igbo si mee, go and discuss with your people. Ọ bụrụ na o discuss ya with ndị be ha kwekọrịta na ha adịgo done maka na ofu onye ara na nwaanyị. Ọ bụrụ na emesịa ikwu ya ma ọ bụ ibie solu wee bịa wee sị yes, anyị rutere nwa anyị nwoke ka anyị nata ego isi anyị mere isi nwụrụ. Ihe ọ pụtara bụ na ọ haziri mee maka na agbaka ọkwa anyị nwa nwa n'olu dị awa na. Ọ bụrụ na ndị be ha nke nwaanyị maka na ọ ha so bịa nụta ya nwaanyị. Ọ bụrụ na ndị sonye nwaanyị nwoke bịa nụta nwaanyị kpachaa ebe ha kpachaa wee sị we are done n'olugo anyị ebe a na nwa ha bụrụ ihe anyị tụbara anya, ha wee sorokwu ya wee bịa wee demand ya for bride price. Ihe ọ pụtara na nwa a adịghị ọfụma. O nwere onye ya nwoke ya sị na ya ama alụzi nwaanyị, ikwu na ibi ya sị ya na ha ama esobuga maka n'ihi na ha afọ ilu n'ọgụ nwa nwoke ga-afọt. Mana mgbe ọbụla famili a nachigara azụ bụ iwere ego, famili a wee kpachara ime onwe ha wee analyze ya alụmdi na nwunye nwa ha wee jighata sị gị wee soro nke nwoke bịa. Ihe ọ pụtara na the family akpaghị akpa maka na ofu ya na nwaanyị wee sị we have analyzed ọnụnụ anyị nụrụ Nkechi, example onye bụ Nkechi nwere iwe, analyze ya why we are not satisfied, keep on marrying Nkechi. Now ihe a ga-eme ụmụnne soro gara bịa ịmara na ome Nkechi adịrọ mma na ha nwa adịgo don na ihe ọ pụtara bụ echiga dị ego. O nwere ihe unu ekwere ndọ. Marriage is a two heart that comes together, and once one of the heart is no longer interested spiritually, that marriage has collapsed irreparably. So no need of ikwechiri ka ofu. Ọ bụrụ na nwoke try ya ka o mee nke a, ọ bụrụ na family nke nwaanyị emere ya ka esetụwa amicably, o nwere ihe o nwere ike ime. O nwere ike approach court. Yes, maka na mmadụ nwa ọgọdọ ewu na-ata. Ọ approach a court, nwe ihe a na-akpọ pronouncement by a judge that based on evidence before this honorable court, I, Justice Oyedetua, based on the power vested on me on behalf of federal government, I hereby dissolve marriage between Nkechi and Emeka. That stands. Today offer negative. It stands. Legal battle. Ọ bụrụ na the woman bịa nye ego nsogbu ọzọ, call upon police with that judgment. I got go out. Ka wofu. Then enkwalo ndị na-eje na boda ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị nwere ike ije nke a kọtụ akwụkwọ. Enwekwara another method anya na esemokwu dị n'etiti di na nwunye. Enebacha ya anya, enwere ike sị na this marriage collapse go. Mana echefukwara na court na-enebakarị ya anya when two people are no longer together for 2 years. Yes, he had me 2 years. After 2 years, court have to be over 2 years that these people cannot resolve their differences. Once over 2 years, their court will grant their leave.
ya dey live. So ihe ya emere bụ oru 2 years court ya afia na for the 2 years na the two people dem nwere ike set with their problem ha ga-resolve ya. Mana ọ bụrụ na gị na nwunye gị nwere problem ma ọ gị na di nwere problem now this week next week gbanye court ya asọmpi azụ maka na ebe Igbo na acting in anger. So mana mgbe ọ bụla ọ nọbido 2 years unu n'ọnwụ na-emekọrọ nothing amago na dem gbara eke collapse go now court will resolve expressly. Now ọgwa na ije mana welfare the same thing. Welfare ga-atara ya ka o reconcile mana ọ fụ na enwere ozi na law of adrozi kama ofu onye na-egbu ibie a sị na kama ite nkwụ ya soro ọgụ n'ọkụ ya megide ya chiwa. Welfare ga-enyewu zi nwoke ma nwaanyị weta ego na welfare kama ga-eji aka wochi ya dị money ọkpọkpọ nke nwoke ebe were ego ọjụ na ọ ma ewe ego move on. Ya bụ stand of government. Then n'ọdịnala Igbo enwere so many ways to kill that also. Ihe ị ga-eme ọ bụrụ na nwata n'iwu nwoke ọ bụrụ na ndị be nke nwaanyị jụ na ha ama enyechigaghị ego gị ị nwere benefits ị nwere ike imekwa. Ị nwere ike je weta nkwụ elu yes ma ọ bụ ngwọ ọ bụla ị nwetara gbaa ihe na galọn 1 galọn ụmụ 1 galọn na-eji eje eme ihe nwaanyị ịgba ihe je chọọ akwụkwọ ube ịchọ akwụkwọ ube ukwu ube ya don na olugo gị a ya no longer interested ọ bụrụ by force n'ọdịnala Igbo iwere akwụkwọ ube ịfọchi ọnụ mmanya nwa iruwe ha na be nke nwaanyị kpọrọ mmadụ na-ahụ n'ịtọ ndị agba witness iruwe ha na be nke nwaanyị kpọọ nna m nwa na-asị nga dọwa mmanya ahụ chia ya no longer interested n'ihi ọdịkwuru ntị once ndị mmadụ fụrụ mmanya ahụ fụ na iwere akwụkwọ ube wee fọchie ya ọ marịgo na ube ka obe n'irigo don na nke ị nụrụ anụ. So ọ bụkwa nnọọ nwaanyị nwaanyị ihe ị ga-emekwa agwụ jee kpọkwa onye mbe folokwa the process ha bịa were ego ha ọ bụrụ na o mezi ụfọdụ ụmụ nwoke mana ụmụ nwoke ibe mụ na-adịghị eme ọfụma ụfọdụ n'ime ụlọ yes kedu ka ị ga-esi this girl this woman ị chọrọzi ya ọ na-ayọ gị biko na ya nwa achọrọ kwụsị ma ọ bụgo na ọnya nwa wee sị na ya achọrọzi ịbịa were ego gị ka ịdị free ka ya nwa dị free ikwechiri ihe iji ekwechiri wa atọfu wickedness ọdụrọkwa mma ihe iji ekwechiri ewu n'iwu nwoke ị nwere ike ime ugo ọ isi gị oke ka ị were ego anyị kwuru n'isi wee gbarie ka nwoke ọzọ ghara ịnụ ya ọkwa wickedness ka ị na-eme obi chọkwara ọgwụ obi akpọ ka ị nwere ya tụpụ nwatakịrị a na-abụ eto onwe gị na-abụ ị na-ege ntị ọ bụrụ na ị chọrọ ime ya enwekwa many ways to kill a rat. So nke nwaanyị na-ege ntị ọ bụrụ na nwoke a dị very wicked heartless wee jụ were agwa gị maka ndị mmadụ agwago m ya na nwoke a na-ejechara ọsị na ya mee werata gị bride price ka e wee kpọdo ya n'obe ha wara ebe nwe move on anti onye a dị wicked o doro gị anya na onye a bụrụ mmadụ ị kwesịrị ịnụ na ọ kpọrọ gị asị ọ nwere ozigbo obi atọ ọ bụrụ by force. So ọ bụrụ na ọ jụ ihe ị ga-eme bụ follow normal process gwa na onye mbe ya ji egwu ya abịa were ego. Ọ bụrụ na ọ jụ unu jee na n'obi ha unu ruo n'obi hụ na complain ha na ọ na-achọrọzi o nwere obodo ụfọdụ ị ga-eji iwochiga ego n'obi wochiga ego n'obi. Ọ bụrụ na iruo gị na nne gị na ụmụnne gị kpaa ya onye ọbụla nọ n'obi unu fụwada na nke nwaanyị na ụmụnne ya ndị so ekewere ya nwa so wee bịa hụ na ha achọrọzi na nwa fada anụzi onye a ga-anabata dị mmadụ n'afọ nwanne ya na-ekwe akpọ isi egwu nkụ ọ nabata ọ dị valid maka na mmadụ gwa ọgọdọ egwu na-ata adịghị ịtọ nwere eburu adịghị ịbọ nwere eburu ọsọ ngọrọngọ nwe onye ịtọ. So nwere mgbe ya anọkọta ego asị gị n'ime nwa mmadụ ọ bụrụ ka e mere ya ọ ya adịghị mma. So iwechiga ya azụ mfe adọgwọ ndị na-emecha sef akpọrọ ụmụnne fa jụọ na famili ya ha ruo ebe ahụ ewere ego ahụ n'uju esi ụlọ n'ụlọ ya alụzi nwa ha ejuru ihe ewe ha tụọrọ ya bụ ndawa n'ụwa ihe azụ mmadụ nwa ihe ọ n'obi ikwu ara na ịma alụzi na ịma alụzi ọrụ fọs mmụọ bikọzi mgbe ahụ na-ebido ọ nkwekọrịta ụlọ na so mgbe ọrụ na-ekwekọrịtara gị nwa na onwe gị si na ọba fire by force na ya anụ iri ya na ya anụ by force gị chọrọ ịkpọdo ya n'obe nne ọ bụrụ na mmadụ bịa mee ego like that si na ya gbodoro n'obe na ịma nnata gị na ya mee wenata ego maka ihe na ije n'ụdị ọzọ niile mere ije asị ịbịa na tempụl awụribrechi nwere ihe dị na ya ọsọ ya jegoro na kọs ga eme ihe ọbụla ọ ya eme na mmụọ ọ ya eme ga afet imego dị n'efu ịgwa gị ihe enu na akwụkwọ n'igbo na ịma anụzi and ndị bụ na-eme godi move ikwu na ibe gị soro gị
o jiri mkpa ka ikwu ibe gị soro gị bụ n'ọ mmadụ nwa ọgụ na-ewu na ata ndị ikwu ibe gị asoro ihe ọ pụtara ụnụ nwa famili nke nwaanyị analyze go nwoke a scan ya wee fụ na onyere ụnụ ihe ụnụ chọrọ ya fọ a ga-ebite nwunye ha wụrụ ha n'ụkwụ ha were ụkwụ bịa mee ihe ha kwesịrị ime mmadụ eji collapse go irreparably. Thank you. All right. The fourth one is, does a woman have rights to her late husband's property if she didn't born a male child for the man? Thank you for this question. This here question is one of the reasons in the situation that I want to live a very long life and become the eldest in my town. You know why? What was some of the custom bụ na Igbo a sị na nwaanyị that is ọ bụ na amụ na nnukwu nwaanyị bịara ọ mụtara nwoke ọ dị obvious na next in line in that family of the man maybe uncle ga-eri nwoke ahụ ebe mana to me is a wrong thing. Those are one of the culture na aga change. Achọrọ m ichenji ya na ọ bụrụ na okenye ebe anyị ruru mma echenji with authority uche etidomi ọfọ asị ọfọ okenye onye ọbụla goro against this thing na Nigeria. You know why? Ọ bụrụ na nwoke na nwaanyị na-ebi n'udo dịka di na nwunye fụrụ onwe ha n'anya echefukwara na nwoke ọbụla dị successful today as in that behind every successful man there must be a woman. Nwoke ọbụla dị successful today nụrụ nwaanyị mụta ụmụaka ọ bụrụ na nwunye ya nyere ya udo nke obi he can never achieve greatness. Peace of mind we are very very important n'ezinụlọ. So all that nwunye ya so abak ya by prayers, by ego ọfọ, by peace of mind ka nwoke a ji wee nwee ike ịchịkọtagwo onwe nke ịkpata ego wee nweta property a na-achọ ịzụ azụ. So na ihe kwesịrị ime bụ na nwoke nwaanyị anwa so wee nekwata nwoke a wee build that money. Ihe o kwesịrị ime bụ na o kwesịrị ịma na nwaanyị a so nwoke a wee build this money. And ọ bụrụ na nwaanyị a so nwoke a wee build this money ọ bụrụ ihe ziri ezi na-edina ayịrị nwaanyị a opportunity enjoy wealth ya na di ya build. Example na nwaanyị bi na Awada Ọnịcha ya na di ya lụrụ ụlọ o biri n'ụlọ di ya ọ wụzie na ọ mụta nwaanyị nwoke nwụrụ ije chụpụ nwaanyị na fọdeki ndị e nwere na Awada ka i wee bichie ma ọ bụ na ị chọrọ ego isotari rọg because nwaanyị a so wee sọpọtụ di ya nye di ya udo obi di ya wee nwee ike wee bi udo ego eji were da fọdeki. So ọ dị very wrong isi ka ị ga chụpụ ya nwaanyị maka na ị chọrọ iri ekpe. Ihe m chọrọ iche njin ya bụ na mkpụrụ okenye na ihe mma eche njin ya bụ na as long as na nwaanyị a na di ya biri ọfụma bie in peace nwoke a wee nwụrụ na nobody should disturb that woman enjoy the wealth of her late husband. Yes, a ga-ahapụ nwaanyị a o rie uru ahụfụ ya na di ya taa. Nke a bụ ofu. Nke ịbụa, nobody should disturb the children of the ebe a ka m chọrọ ichenji. Nobody should deprive the children of the deceased, the man from reaping the wealth of their father. Yes, maka na ụmụazị a so na ndị na-eme papa anata oyoyo na-ebere dadi jee ọfụma dadi ya wee nwee ike kpata that money. So ọ dị wrong na ụmụ dadi ya ga-anọ onye ọzọ amara ebe esi wee ke nkụ nkwa bịa na-eri ego fọdekida. Ọ dị very wrong. So ihe mụọ na onwe m na-ekwu bụ nsị na mba echenjiri na my custom na die bụ na as long as ọ mụtara ụmụ ọsọ ya bụrụ nwoke ọsọ ya bụrụ nwaanyị oke in context ihe anyị na-ekwu maka nwaanyị ụmụ ya ga na-eri oke nnefa mbicha ndụ nwụọ ụmụ ya ndị nwaanyị ha collect ego ụgwọ ụlọ na-ege ntị ha ribe akụ nnafa. Ọ bụrụ na ha lụrụ di lụta ezigbo di fine. Ọ bụrụ na ha nọ di ọlụchara di ọlụtara ezigbo di ọdị ya bụrụ onye maybe wheelbarrow pusher onye ọkada ịmasị ya je tawa afụ na be di ya
Why didn't the angle uno? Why didn't the no. As long as the biological children of that man can do, let them enjoy the fruit of their father. Oriebe should wait. Oriebe or whoever that is waiting in the wings should remain there. Pending when all the biological children of that man where the property is no more. Here, imagine that Oriebe uncle. They got the Ogonogon to wear look at you in the workout. Because here again, for the wicked uncle, when I talk a woman, back to Pusia Union, back on or India. Because in Temple, the uncle, I'm not going to know one year. Omuni in the workout. Ye be chanted was in canon before they so of which that uncle said, I'm at the Kuzindu. When Guy, negative. Because the Omu from A to Z. Omo and Kerendo, that you are coming here. Ogoga Batinaka third party, Uncle Robona, Bumbe, and one of the direct biological children of that particular man. Yes. Abu name was he, then a back or your however, all one of one well not Chianya, that family, the man who should give God. Because here was a year, let you get water to the man. So my stand the bone. Now, one you when I did of man should be allowed to enjoy his husband. Let husband work. Thank you. Thank you so much. The next question is, what is mermaid and does mermaid exist? Thank you for that question. Well, 4 cardinal points. Mermaids are the water elements. Mermaids are water elements. You can name man look at an apple, money water. Now I'll look how words. But the natural one, whether may well the 4 cardinal points, that the envelope more than our world. Yes, this said envelope salamanders. Ndị na-arụ ọrụ n'anyanwụ na ọkụ. Enwere the mermaids ndị na-arụ ọrụ na mmiri. Then enwere the gnomes ndị na-afụ maka ala and the apes ndị na-grow the plants, the earthly beings. So ihe na-achịkọwara gị bụ na Chukwu okike kere ụwa nwee cardinal points. Ọ bụrụgoro ndị gụrụ akwụkwọ ị ga-ama na ekuziri ihe gbasara 4 cardinal points: east, west, north, and south. So ebe a no 4 pillars of the earth where we can see. So enwelu the elemental beings in charge in all the elements, 4 cardinals. They can see again. Then the fire. Yes, the sword element, the salamander. Then will the water element, the mermaids, water sprites. Then will the early beings, the self, and will the land, the earth beings, the gnomes. You get the herbs, then after growing of the plants. So all these are elements. To go get after okay, Chalo. Okay, on Tangerine, and then after make govern all the cardinal points and them. However, although they hear na do those pictures in our phone all over internet. Those pictures are in our phone. Even them madu they say a figure. Name them mermaids. Whether Mahadered. The answer whether whether those pictures meaning in our phone and internet, whether they had 100% real. The answer is no. You know why? None at the word of the flesh that can withstand the vibration of elemental beings. Once a from more, you see a boogie. You may not have ever phone again. You may not have ever camera again. Talk in a chain woman and more after saying, see me here, snap me.
If we are more issue, so all those pictures in our phone, the social media, they are all acted pictures, imaginations of the writer, imagination of the painter, maybe faint idea and the explanation of whoever that has the privilege to encounter those beings. Yes, the painter will now, from what the person was told, now created something as a symbol, but not that that particular picture is real in the sense that the photograph was taken of the person. So, whether men will mames, the answer is yes. Thank you. All right. The sixth one, can ndị mmiri make someone rich? Thank you for that question. Yes, ajụjụ ejụrụ is like mmadụ ejụ ọ bụrụ sọ ndị mmiri ma ndị ichie ma aja ma mmụọ dị be nna enwere ike ime mmadụ rich ma Chukwu okike nwere ike ime mmadụ rich. Ihe niile ahụ forces. Because they can see where kowa and spiritual hierarchy. Okay, from the throne of grace, the divinity, the divine throne. And where the divine throne, the proximity of God Almighty, the unmovable mover, coming down. And when another throne called the primordials, the primordial thrones, the throne of the Queen of Heaven. Yes, and what the another throne that is following the divinity is primordial thrones. They are coming down, and what the thrones of the entities of powers. Yes, they are the Baratawa again, where the throne of the spiritual. Yes. On your way, but I don't want to wait down by the charismatic. I never asked Chineke anywhere to show you that there were many heavens in agency. I'm going to cut that. You as a human being can never be divine. What you know that? Human being, because the origin of man, we are not divine. We are not God. We can never be God, no matter how holy you are. Because your origin, you originated from the spiritual realm, and the perfection and the way you are going back is the spiritual realm and the chair. The highest perfection you can be on earth, able the sense, able to chair about the sense. So all the highest perfection a human spirit can achieve. Negative. Now, a human spirit can never be divine, no matter how holy the person is, because his origin is spiritual. It can never be more than what your origin is all about. Now, after the spiritual, a barata to animistic realm. Animistic is the world of the animals, where they originated. Yes. Barata was here to the material, the gross material. The gross material is the world we are seeing now. So, he was Emma Masalo, here Masalo, the planes. Now, here now to say, all these planes, can they make somebody rich? The direct answer is no and yes. Yes, in the sense that if you are spiritual, I normally tell people that spiritual control the physical. And then I could go to Hosea 4:6 says, my people are suffering because of lack of vision and knowledge. So what the spiritual can give you is vision and knowledge, not physical money. This ego a na-akpọ gịnị ego ụmụ mmụọ amara ihe a na-akpọ ego ihe a na-akpọ ego legal tender akwụkwọ each country ọbụla legalized na ihe a bụ what they call legal tender ego. So ụmụ mmụọ amara ihe na-akọ then iwe malụ ihe ị kwesịrị ime, that is ihe ị chọrọ ịbụ, mara ihe bụ ya talent, that's your talent yanwa ka ị ga-monetize were na-enweta that ihe a na-akpọ legal tender ego. Example, n'ịbụ lawyer, ịbụ legal luminary, ị bịa monetize ya, that's your time. Ndị mmadụ ji abịa esi gị
opinion n'ọfịs gị as counseling. Ị gwa ya aides that going forward, onye ọbụla chọrọ ịbịa for advice, ịkụ aka n'ọnụ ụzọ, ka a na-abụ ịkụ aka n'ọnụ ụzọ na nke lawyer, ihe onye a ga-edebegoro owu 50,000 or 100,000 as case may be. Ọ bụrụ na ịbụ senior advocate of Nigeria, ịmago na mmadụ ama bịa kụrụ gị aka na door nke ha ndụrụ onye ndị file na-abụrụ less than 500k ga were ịkụ aka. Eburuzie ordinary lawyers enwe ndị 5,000, nwee ndị 10,000, nwee ndị 20, depends na level. Now, ọ gụnwa ji aka gị setie ihe ya time work. Etu a doctor ga-esi ọpụta o setie ta ihe time ya consultation ya work, ihe bed space ya work, ihe niile ndị aka ọ ga-eput into calculation wee nye bill. So ọ gụnwa ga-echeki what are you bringing, the services you are rendering. Ọ niile were ahịa n'azụ, icheki the value of your goods, set your price, mmadụ ga-etinye gị ego. So ihe gbasara ego, the word legal tender abụrụ mmụọ na-enye gị ya. Nke bụ eziokwu bụ na if you like, may 60 days and 60 nights, you can never wake up and see money under your pillow. It can never happen. Put me anywhere. Also, go in a mountain, within a mountain for years, you can never wake up and see money. Because you know why? You do not follow natural laws. Ihe mmụọ ga-emere gị, those mekpọrọ ndị mmiri, mekpọrọ ndị mmụọ dị iche, mekpọrọ all the entities of powers. If ha ga-enye gị egwu vision and knowledge, which Hosea 4:6 kwuru, that my people are suffering because of lack of that vision and knowledge. All vision and knowledge I will tell you. Ni weta ọdọ opuo leaf, ni weta ogilisili fertility leaf, ni imi shikọ ya ọnụ, ni ga-eji ya wee gwọ onye na-achọ nwa. Example, ni inye onye na-achọ nwa n'oge increase the ability nyanwe iyi more eggs, ka ọ ya bụ di bịakwuchi ya ka ọ dị ime. If na that vision inwe, then he will prepare ya as a herbalist. Mmadụ wee bịa to ihe pass through wee process ya, he give that your knowledge a price. Onye abịazisi ya, oga, o nwere solution to your problem, mana ego n'ihe ya onye gị money. So all application of that your knowledge and vision will bring wealth. So mana ọ bụrụ na ọka mmụọ, whether ma ịkpọrọ ya ndị mmiri, ma ịkpọrọ ya ndị ichie, ma ịkpọrọ ya ndị ana, they can never give you physical money. If you ga-apanye gị igbu uche na-eweta ego. Example, ọnya mere mgbe ndị ọcha anyarịbịa na be anyị, they went on na-ebukos all our artifacts, okwu mmụọ anyị, ife ha ji ya emewe ha nalụọ ebi udu onye nwere nke mmadụ sendịrị m, I think, or is it Italy? I think Italy ka o shi olumu ebe emechara monuments, those child of martial ties, those ebe anị of ma ha dekwuru ede. Now this deity was carried from the eastern part of Nigeria. Abodi Ogbuefi Ụzọma. So ndị ọcha na-ewere those things, they will be meditating and consulting before those oracles for inspiration. Ha ga-eji wee bịa lụpụta one thing or the other. Ha lụpụtacha that thing anwa, enye that thing value, gwa ego na ya. Like the first person created the app and Android. All inspiration onwe. Ofu mmụọ ọzọ binyere uche o wee develop Android. So ihe mmụọ ga-emere gị ka na-achịkwa, mmụọ can never give you raw cash. Ihe mmụọ ga-enyere gị bụ na ọ bụrụ na ị ghọtara how mmụọ works, bụ mmụọ ọbụla ị dị dedicated to ka ọzọ otu mmụọ, do meditation, ask for inspiration, ask for wisdom. Mmụọ a ga-enyezi wisdom sị gị ọ bụrụ na ị chọrọ ịbụ nke a ma ọ bụ achieve nke a, ma ọ bụ inweta healing for so thing, weta ife dị etu a, weta ife dị etu a, weta ife dị etu a, ma isikọ ya ọnụ, nye ya onye ahụ ya patience na ọ ya dị ya mma. Ihe mmụọ bụ iri iwu uche. Ọgwụ ya ejizi aka gị gbarụzie the services anyị na-ere ndam to the person, nye money value. Iyi maka na nkụ akpatara n'obi ka esi esiri ubi nri wee si enweta onwe gị. So ihe gbasara ego, ihe mmụọ ga-enyere gị iwu the spiritual support. Now, spiritual support we process it as earthly interpretation by monetizing their services and care into money.
So ihe na-achịkọwara gị bụ na weda ma ọ bụ ndị mmiri ma ọ bụ ndị enu ma ọ bụ ndị ana ma ọ bụ ndị ikuku ma ọ bụ Chukwu okike pụrụ ime ihe niile ka ị consult, they can never give you raw cash imeghe ife ha ga-ebunye gị ibu uche ahụ ha bunyere gị ka ọ ga-abụ iweruzie marụzie ka ihe esi wee 1+1 o wee nye gị nka. Then that's their services and technical know-how ka ị monetize nye money, value money, because anyị na-ebi ndụ na the gross material, the word of money. Inyezie money value, mmadụ enyezie money value wee were ya. The same way mmadụ jekpọsa ahịa na shop, mmadụ bụ ikwu ihe ọnụ, i value that goods where the equivalent in money, onye gị money in exchange of trade and barter, because i nyere ya goods onye gị ego, that ego bụ 10, goods i nyere ya bụ 10, so ihe dị na 10 ọ exchange. Inyere ya nke ọ chọrọ, inyere ya nke ọ chọrọ, onye gị nke ị chọrọ. Mgbe gboo, mgbe ebido kwuo okwu ego, enwere oge a riri ego anyị, onwe oge riri ego igwe. Ihe niile ahụ value. Mgbe a na-eri ego igwe, ọ nke ọnwụ na-ada na scale, wee tie ga-determine ego ihe ọwa ọtụ n'ego. So gịnị ka m na-ekwu maka ya? Ihe niile ahụkwa the same system of trade by barter. Maka na ewetara m ihe a, ọkụkọ ji bịa ahịa, example, nye value na m value ọka na 10k. Oru gị nye m that 10k, nye nke ọkụkọ. Ọ trade by barter, enyere nke ihe chọrọ, nye m nke chọrọ. Daalụ. Thank you so much. Thank you for that eye-opening answer. The next question is, does spirit husband and wife exist? Thank you. I know the last question. Yes. Now, nke bụ isiokwu bụ na whether ma enwelụ mmụọ so mmadụ bi ụwa. Answer is yes. O nwere ndị na-agbụ ya dị mmiri, ụfọdụ na-agba ya nwunye mmiri, ụfọdụ na-agba ya dị ụwa, ụfọdụ na-agba ya nwunye ụwa. Were ụdọ ma ya ewu na were ewu ma ya ụdọ bụ the same thing. Nke bụ eziokwu, whether ma enwelụ ndị like this morning, somebody bịa gwa m na ya nọ fụọ onwe ebe ya dị nwoke mpa mmadụ, ebe ya na-eme love with one beautiful lady na nlọ. Then there so many things they work. I nwere ike ọ bụrụ na ụdị ihe dị emebere gị nwere ike sị na ụdị ihe ara eme exist, but I can tell you now, I'm a living witness. Enwere one woman mma. They tell me ihe cause of their marriage. In fact, the man no nwunye bụ my former boss. Mgbe m nọ into water drilling, ọ na company ya ka m mere IT ihe gbasara water drilling. So this man mụ na ya dị very close. That early morning n'Ọnịcha, mmeje na bie mụ na ya wee were onwe ebe anyị ga-ewede quotation for water drilling. So mgbe ụfọdụ mgbe o bidozi nwee problem na marriage, ọ na-akọrọ m ụbọchị anyị ga-ejesi ya, o wee sị m na ihe na-adị ya surprise na ya na nwunye na-adị enwe problem na nke ikpeazụ a. Mgbe ahụ ọ sị m mana ihe na-eme na o nwere ụbọchị ya abata na bie, ọ bata na bie etu anwa maka na o bido sense badịtin. Ọ bata mgbe ụfọdụ etu a ọnụ ka nwunye na-emeki morning noise, as in nwaanyị na-eme mmekọ na-enyere gị tune ya na small ya meta wee notice ya na-emezi ya nọ na ọ batara na bie etu o si na n'ọnụ ụzọ ya ịmara onwe ka ikpe a na-esi adịba na-enweghị olu. Ọ nọrọ ebe ọ na-ele ya fụ nwunye na bedi, fụka nwunye gara emetu a si ifu na o nwere onye ya na ya na-eme love. Ya nwunye emechi etu adọkọta etu agba ufere na nwunye ya meghezi ụzọ ume na nọrọ sel, mana ịkpọta ego dị oge anyị emetụ ya agụghị anyị ifu na ọ na-eme ha si na onye nọ na nlọ ada ọ ga-look so tired. So at a stage, I remember that particular day vividly. I should come and watch. So the woman will be doing like this, so if that no worry, and in somebody in a physical, as if no one walking in a bed. And you know, they would see on a one, I met as you did. Yada was in here. How always you know. When you have an ego's interest. I will work at my candidate stop. To cut the whole story short, that marriage which collapsed on the Imo State. The that also the more of my brother. If not, the matter like it one of my home names.
so ị na-achịkwa ọnwụ maka ọ na-eme ọnwụ na o mebere gị ịmara ya ekweta na ọ na-eme. Even that story anyị nwekwara ya anyị ji ewe art film na Eziokwu TV, film akpọrọ never got the title of the movie now, mana ị na-watch Eziokwu TV ya watch ike. Yes, so ọ bụrụ film akpọrọ Ugebe, jee na Eziokwu TV ya watch ya. Ọ maka ọ na-eme real ọ ga-eme, because onye anwa na nke nwaanyị ahụ ma nke nwoke ahụ ga-efeel ọ dị so real. So ọ bụ maka na-enwe ya at the most at times ọ na-emebi ihe. So enwere nke na-adị too real, ịfụ dị ihe onye ahụ ọfụma ọ bụrụ ọdụ nke ịfụ ihe onye ahụ ọfụma. Onwe ike ọ bụrụ onye ma in the world of physical, mana ịfụ ihu ya very clean, o doo anya na ọhịa. So ọ dị. So then and so many other things, spiritual implications dị na inweta ụdị experience dị etu ahụ. So kedu ihe na-ekwu maka ya, whether ma enwere ụdị ụwa ma ọ nwụrụ ụwa ọ dị, mana ọ bụchara na-etu ọtụtụ ndị mmadụ si aghọta ya. Ọ bụrụkwana mmadụ niile, ọ bụrụkwana inwe access in the dream, ọ bụrụ ya. Enwere so many things nwere ike ime mmadụ inwe access in the dream. Ọ gwara ya, one, ọ bụrụ na ịdị sexually staff and ịdịgo matured, then and their lifestyle, ma ọ bụ na ị na-watch pornography, nude pictures, or na-ebu somebody na-awụ gọọ na efu nwaanyị ya lusting after the woman, o nwere ike ime gị at night. Those pictures, because the mind is like photocopier machine, the picture will come and the picture will start playing. So enwere case nke ahụ, mana enwere case nke bụ you did not lost for anything, you did that this one, and they are not socially staff, you don't that this one is spiritual. And nke ahụ abịa ọ na-abịa with frustration fear. Thank you. Thank you so much. Viewers all over the world, we have come to an end on today's edition of Question and Answer. If you have any question based on today's teaching, kindly drop it on the comment section or DM Ogbuefi Eze-Ana with the WhatsApp number showing on your screen. Ogbuefi, thank you so much for coming around today. Thank you. We really appreciate it. Before we go, any advice for our viewers? Viewers all over the world, as you are watching my program, keep sharing it. Ị na-eme nke aka Chukwu kepụrụ ime ihe na-egozie gị. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri emi, send them message na WhatsApp 08138243871. I repeat 08138243871 ma ọ bụ 08057837672. I repeat 0805783. Nke ọzọ gị bụ ọ bụrụ na ị na-esonyere anyị na Eziokwu TV n'anya na screen gị ga-afụ those number dị ebe ahụ, ma ọ bụrụ na ị na-esonyere anyị na YouTube mekwazi anyị na ya ị ga-afụ numbers dị ebe ahụ. Ọ numbers ndị a ka ị ga-eji wee sendịrị anyị meseji. A sị nka Chukwu oke pụrụ ime ihe niile gọzie gị mgbe ị na-esonyere anyị na-emetụ aka na share button na-esonyere our administration. Echefukwara na egwu anyị dị maka ịbata, agwara m gị na ị nwere ike ije na our YouTube channel Ogbuefi Eze-Ana, download those musics. Enwere temple worship song in ọdịnala Igbo na nke ikpeazụ a. Then ka bụ ihe ya, ma nke ọzọzi dị ka ibie bụ na nna aga ọfọ n'isi ndị niile bụ ndị friends of the temple, the children of the temple, ya na ndị niile sonyere anyị na-ajụ ọnwa Maachị a. A sị na aka ya mụ na jijiji ya mụ. A sị m na unu ga-ejere obodo nara obodo. A sị m ihe unu ga-eri bịa ihe elu na-abịakwara. A sị m onye si ihe unu ji wee nọrọ ọ na-anọgbu onye a na ndụ, onye si ihe unu ji wee dịrị ọ na-adịgbu onye a na ndụ. A sị m na ụbọchị ihe na-aga okporo ụzọ na ụkwụ anyị apụ na ama, ọ pụgoro na ama mgbe unu ga-agacha na maka na ọgwụ na-akpacha na ajọ ọfịa ma na-abụ onye nwe ya. A sị na unu ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ, ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. A sị m na ọnwụ na ọnwụ egbu oje ji wee chụ aja na-emecha na ọhịa ekwu ome. Udo dịrị ọnụ. Viewers all over the world, thanks for joining us in today's program. Enjoy the rest of your day.